Yes. Mamana. Bekembo mamana. Ojagamba mamana. Utugu mamana. Ndaye mamana. Okenachi mamana. Amaja mamana. Bianco mamana. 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 Why hori here? Aroki mamman. Utugu ndamu mamman. Mamman. Obirugu. Ne mehe atola to. Umuna re ponopo. And the party. Yeah. Aro mamman. Two then when mamman. Yeah. Anya biala. They will. Yeah, welcome. They will. No. Uche. When? That's all your solo there. Two walking at you, mamman. Onye zanya abatala nya bụ ọjị anyị ji na-anabata onye eze anyị na ihe a na-eme n'arụ taa maka na ebe a bụ utu ugwu oke ebe ebidoro ije tama agawa ọrụ ebe a bụ isi arụ ebe a bụ ụlọ anyị ebe a bụ ebe ndị nna nna anyị wụ ebe a ka ebidoro so anyị ji ọjị ọnwa na-anabata eze arụ anyị na-asị gị ịbịala ndewo nke a bụ ihe mmiri ya na ya so nke a na-eme ya aga adịghị ya mma Mamman. Aro mamman. Asị ebe akpụfara isi wee ezi isi. Biko majesty. Anyị abịala. Anyị echele ịbịala ụmụnne anyị ndị zara ịkpa. Anyị zuola ezu. Asị ebe akpụfara isi wee ezi isi. Ihe niile zuola ezu. Lekwa aga ọzọ adị. Were anya aga ọhụ. Iso ndị gara nzi soro ndị zuru ihe bụ. Arụ mamman. So ihe ọbụla evuru n'isi ka atakụ ya igwu. Biko Chima Ogbonna. Okay. Onye nwe anyị Chineke nke kere eluigwe n'ụwa, onye mara ezi ihe, onye na-ezi anyị ihe anyị na-eme ọdịmma, onye na-ewetara anyị ịhụnanya, onye na-asị na light is the world. Anyị so gị, anyị na-eme ya, anyị eso na darkness. Chineke, ibe i mere ka light dị, light ma dị n'otu ugwu n'aha Jizọs. Amen. Chineke, ihe niile ụmụnne anyị niile surroundings
ihe gbasara ute ugwu laịt abalịrịwo anyị na-asị ka ọ dịrị anyị agụụ n'aha nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ Aliarụ Maazị Okennachi Maazị Kanọch anyị ekele ihe anyị na-aga ọwa ọbọ ihe ọma ka ọ dịrị arụ na mma dịrị ụmụ arụ na mma kama onye ọbụla bịara imebi aliarụ mebie isi abakwa ya ọbịa ya ba ya ihe anyị na-arịọ ọwụ ihe anyị na nwa eme na taa na echi ịnọnyere anyị onye ọbụla bịara itinye ọgbaghara zute ihe ọma ka ọbọ ihe ọma ka anyị na-agọ ndụ mmiri ndụ azụ ilekwa ha ọchị biko ilekwa mmanya ịṅụrụ mmanya ndị nna anyị ịṅụrụ mmanya ndị na-enwekwanụ ndị na-enyewo iwerekwa nke ihe anyị na-achọ udo ute ugwu mma mmanụ ute ugwu mma mmanụ amana mma mmanụ Okennachi mma mmanụ arụ mma mmanụ ọ na-awụ ihe dị ọkụ ewere nke oyi kwụọ jụọ ya ilekwa nke a nke oyi nke oyi arụ mma mmanụ arụ mma mmanụ amana mma mmanụ so ihe a bụ ihe anyị ụmụutu ugwu ji na-asị onye eze na anyị na-akwado ihe ọbụla a mere taa nwa anyị na-atụkwasị ahụ n'ubu kedu ọnwa anyị nakwa asị a ga-emere onye eze ka a ma eme lọlọ nwunye ya ugo eze anyị na-asị anyị tụkwasịkwa gị ya n'akụkụ a ndewo unu emele. We thank God for everything. Thank you. We are happy, we are pleased. Ndewo. Yes. John. Utu mma mmanụ. Biko ndị anọ n'ibu ihe nọ ezutụrụ azụ. Ndị arụ ịkpọ ụmụnna. O doro anya ma ama na eziokwu ka ndị edighị mmadụ. Ndị agha n'ihi edere m ya akwụkwọ. Yes, maazị, ọ na-adị. Ekwuru m ya. Solarius. Ọ ma abịa n'ụtụtụ echi. Ọ na-adị ụtụtụ echi. Chekwa ndị ziri ozi. Go nọ na-arụ nwa dị na gị n'ụwa gị na-asa ihe. Enyi si ya hapụ gị fon a. Arụ mma mmanụ. Ute ugwu mma mmanụ. Ụmụ nwaanyị ori ihe. Maazị na nna ịkpa nwa n'ọfara ịkpa ọwụ ya dịnyere anyị. Mụ na ebe a bụ Honorable Lawrence Okereke ọwụ mbụ Palace Secretary. Ọsọ anyị bịa nọchite n'oyi echi ya ga-abịa n'Ikem. So anyị bịakwa onye awụ iji arụ ịkpa autonomous community. So anyị ezukwere n'ezu na ndị other villages na-arụ ịkpa nọ ebe a ya na ndị inyom anyị arụ mma mmanụ. Ebe a fụrụ adapụ ebe ndị mkpụmkpụ ọkpọwa ezuola kama ị gada anyị na mmanụ ọkụ
arụ ịkpa mma mmadụ nwaanyị ori ihe nke mbụ bụ na obi dị anyị ụtọ ukwuu na otu ugwu ebe anyị zapụsa ya ọkpọ ala nna anyị aga ọbụla zabe ihe ma bebe na debi n'ugwu mee ka ọ bụrụ na anyị na ọwụ olu anyị na-apụ n'ibu arụ anyị ejikọta pụọ n'ibu arụ dịka olu bụ azịza nkekọta ya ọnụ marakwa na n'olu agụ kwesịrị ịdị obi dị anyị ụtọ ukwuu agaghị anabasa anyị ma akụ ikwuru anyị anabasala ya oge eze esoghị anyị bịa ọ mgbagharị ịhazi ihe mgbe ọdụ esokwa anyị mụrụma ozugbara ha ezu ụlọ ihe anyị na-eme taa bụ iburu arụ na arụ adịla mma nke ọdọ anyị na-ekwuru ndị otu ugwu bụ na anyị dum bụ ụmụnne ihe m ji na-ekwute okwu ahụ ka mgbe ọbụla ndị na-aghọtaghị asị na a na-enwe okwu eze a na-eme ndọrọ ndọrọ ọ dịghị ihe dị agọ ihe a okwu ime ụlọ na okwu ime ụlọ onye nọ n'ezi etikwa ya ọnụ maka mgbe m na nwanne m ma emezi ndị a ebe na m anọgo onwebe onye ntụka ihe m ji na-ekwute okwu a bụ mgbe anyị ziri ozi si na anyị za n'ọrụ na-abịa maazị Ajụnwa kwesịrị n'ọma nke bụ eziokwu ka ewepụ ihe okwu eze ọnwa nna anyị ya na-ahọsa ụmụnna gị amasị gị na ụzọ ọrụ na-abịa gasị maka okwu eze ma anamasawo ọ gbala m ezighị ya ozi kama iji oke na chi anara m aka ebe na eziri ya ozi si ya na anyị na-abịa otu ugwu na ọha anyị kwuru maazị na ọ dịghị mma emegbe anyị aga n'ime ụlọ ha site okwu ọhụ kama ọ dịghị mma na ụmụnna ya za ọrọ kwurusa nwa ọnọghị nwa ịnamasa anyị eche m na ọ dịghị mma na anyị ma bịa n'ọwa agha anyị eturu pụọ onwe onye ma arụta okwu ọhụ ọnụ ọnwa ka ekwu okwu agụ kwesịrị ịdị ma kwuru okwu eze ma okwuru okwu eze nwanne bụ nwanne dị ka apụ aka anaghị echipụ anaghị ebipụ ya anaghị ebipụ so ihe anyị na nwa ekwu na agaghị za nọrọ ugbu a na-aga n'ihu arụ adịla mma arụ enweela eze ihe a wụ mgbe arụ o metụta mbụ na arụ n'ọnwa arụ gọvanọ Abia steeti o metụta mbụ ugbu a Chineke merebere nwa arụ awụrụ gọvanọ Chineke nyekwara anyị ndị ewepụsa nwa Kanoji maazị Kanoji chịrị arụ for 73 years asị na onye nwere agwa eze mmadụ dị ndụ nọ n'arụ asị na a na-enwe okwu eze a na-eme n'ihe nke ọha eme eme ya eze ihe anyị na-nwe ekwu na ihe ahụ mgbe arụ anyị dum ma ejikọta aka dịka okwukwe azịza bịa mezie ala arụ aga kwesịrị imezi ya ụmụnne anyị ndị nọ na mba dum ma arụ ịkpa ma arụ okporo enyi ibe dum anyị meziga ozi eruowo ntị na arụ enweela eze ihe ahụ mgbe eji nọkata dịka ụmụnne ka anyị biri n'udo na-aga n'ihu na ntụtụ ihe evunahụla anyị nze anyị na-akpa isiokwu na-enweghị isi na ọdụ ugbu a bụkaghị mgbe ikpe isiokwu ugbu a mgbe nchịkọta na nnọkọta na mmekọta ụmụ arụ dum ibewe ụlọ ụdịrị ozi anyị na-anata ugbu a na-enye anyị ezigbo ọṅụ ndị anyị gara Akwa Ibom bụ Paramount Rulawo siwo na arụ nọ na 4 local governments na Akwa Ibom 4 ndị ọha na ha ekwu nza maazị Kanoji hapụrụ ọ dịte onye kwuoro okwu ma na-eri ike ji o ma onwe nke arụ na-eme o nwa onye na-ajụ esewo ọ dịdịkwa ka wo ndị abụghị ndị ya wụrụ ndị nọ n'ụlọ n'ọhịa na-akpa isiokwu ụmụ anyị na ụmụ anyị nọ na mba a na-ala isi ọrịa mgbe ọ ha agaala ụmụ arụ n'ibe dum n'ụwa dum anyị ma ezigbo ozi agụọ ọgụgụ ikeji nke wo dum na-abịa bịa soro anyị rie ikeji ejighị amụrụ atụfuo adị ugwu
ọ ịdị ugwu a na-amụ a na-azụ a na-achịkọta ụmụ arụ ibe ọbụla wụnụ anyị ma ebido ịrụtụ aka ịchịkọta ozu na ọ girigiri ugwu eze ihe ahụ agọ ha anyị n'ọnụ anyị ma na-azọlite ugbu a na tụrụ gawa ama ikpe arụ mma mmanụ ụtụ ugwu mma mmanụ oke nnachi mma mmanụ mma mmanụ nwaanyị ori ihe Hamza Maazị Sa Nnadozie Udensi site na amara Chineke na ntụziaka ụmụ arụ mụ oge emere the President General of Nzukọ Arụ Worldwide and ọbụna PG too mụ owukwa the Chairman of General Assembly of all Arụ site na amara Chineke anamagara ndị arụ ozi na that capacity as the PG. Ndewo. Ihe a bụ otu ụzọ n'usoro anyị haziri iji wee ṅụrị ọṅụ na eze arụ adịla. Ụnyaahụ gara aga anyị mere ihe ntụziaka emekwara ekene ihe Chineke agaza wee mee ka ihe agasara werere erukwa ụnyaahụ kwa enyekwa ihe nkụzi iji mee ka anyị mara aga arụzi aga na aga arụzi eme eze. Taa a na-eme ihe egwuregwu ụmụ arụ dum ebe dum dị iche iche wee gbakọrọ agbakọ ebe a soro anyị wee na-egwu egwuregwu a iji wee ṅụrịa maka enwere eze ọhụrụ ọhịa anyị na-eme taa. Obi dị m ụtọ ukwuu n'ihi na oge mgbe m dịka President General emere eze ọhụụ ọ dịghị mfe o ka m kwuo n'ihi mgbe anyị na-agbara n'ihe a na iji agara ya ime ka ihe a nwee isi ọ naanị Chineke ka na-enye ekele na ihe a dị aga emegbala ya ọ na-aga nke ọma site na amara Chineke mgbe o ruo echi niile ma pịakọ edum ọnụ nyekwa Chineke otuto n'ụbọchị ụka. Well, ihe m chọrọ ikwu na anyị emeela ihe a na-ekwu to raise the bar in Nzukọ Arụ and Arụ in general. Ma bụ na ndị na-agara arụ ozi ugbu a ma ndị mbụkwa na aga m ihe dị ugbu a adịbeghị mmemme dum a na-eme ma ihe dum a na-eme ọ nke buru ibu and eze arụ ugbu a bụ nwokorobịa gara akwụkwọ ma ihe ọ na-arụ mara na ya wee eze. Obi dị anyị ukwuu site na amara Chineke arụ mara aga n'ihu ala arụ agọziela ya. Ndị onye ozi Chineke bịara ụnyaahụ Reverend Umeokpai obola amụma na arụ ma dị mma na arụ maka n'ihu na ihe ma dị mma na arụ and that na ụmụ arụ ga-enwe ihe dị iche nke a ekpere anyị n'aha Jizọs, amen. Abamo Maazị Dr. Azubike Okoro Ugwu Arụ. I am the chairman Publicity and Protocol of the National Coronation Celebration Council maka eze arụ. So ihe na-emeta ahụ ihe ọma na Chineke agọziela arụ na arụ ebe na-gasị eṅomi arụ etoola mgbe bụ too ibe ọdụ ukwuu tara bịa mebie ebe decline but ugbu a God has brought out a king, His Eminence Dr. Ebere Chukwuoji. So
so that he can take us back to our glorious days. I invite you a rebirth, a new dawn, a renaissance. That is going to go back to that time of the old. Oh, yeah, they old. Wow, Ilanya Aro have been in a very carnival mood. Inside the last 2-3 days. Indeed, very, very, very happy. Because a lot of things are happening. People are so happy. And we shows Naka Chineke. Well, very, very happy. Come to very happy. The model na Umaro. Yeah, opportunity to Umaro. Ebia queue behind a better watch. To keep behind the new Eze. And then help the new Eze to make sure he succeeds his mission to take Aro back to how Aro used to be in the past. Let us queue behind him to help him, to assist him to make sure no matter achieve the objectives to make Aro once more a great nation among other nations in Nigeria and in the world. Ndewo. Azi Dr. Joyce Nkemakolam. Ihe na-eme taa wụ ihe obi aṅụrị dịrị ụmụ Aro ma ndị nọ n'ụlọ ma ndị nọ na mba. Ihe a ụbọchị anyị na-be ekpe ekpere ya ka o mee na mgbe adịghị anya o mekwana. Chineke were dupụtara anyị a young, intelligent, ebullient, financially strong Eze. Ndị Aro niile si yes, ọhịa ka wo chọrọ. So mgbe eji bịa chia ya Eze, ihe a na-emedikwa ugbu a we may celebrate nke wụ ịṅụ ọṅụ n'okwu Igbo, ịṅụ ọṅụ maka Eze anyị chịrị n'ụbọchị gara aga adịghị anya. Nna m ekwuru gị oge naanị m ihe ahụ obi ndị Aro ma na mba ma n'ụlọ obi ifra na-aga obi nkịta dị ihe awa ama ikpe Aro o tojuone aka na-abịa o nke aka ụtụtụ mgbe ruru ịma avụ Aro na ọdịwo lede enyi m nwoke ifra aga ọ dị ihe awa aga Aro na-adị aga mba ọ ya mere eji eko anyị Aro oke Igbo anyị ndị ewu Aro oke Igbo ọ bịara mba ka mba gbankwuru na o mere n'ọnụma 3 anyị mene nke ụnyaahụ anyị meme nke taa anyị meme nke echi ha ndị bekee na-eku grand finale ọwụ na nchịkọta okwu nchịkọta mmemme ọya na mmemme a na-achịkọta na ọwụ taa ka ọ ma ebi ọhịa a na-eku grand finale and ọwụ echi 27th wụ Saturday. Ụmụ Aro gị legba anya lee onye dịka m zakwa m n'ibe weza adụpụta m sị m na m bịa nọrọ n'elu oche echi mma nọkwa ya o oke Igbo mma so mma nọ ya Aro oke Igbo si na mma nọ n'isi oche echi ọ bụghị na nna gị wee Eze onye ọdọ ọnwa ndị m bịara mmasị wo nna inye abịa na Aro biko lekwa gaa ọha anyị ma ndị gọvanọ ma ndị senetọ ma ndị eze kara aka ma n'ugwu Awụsa ma n'ugwu mmiri ebe ọbụla ọwụ ha awụ ịbịawa Aro echi wu mmemme. Ava m bụ Maazị Anicha Okoro Ugwu Aro. Ihe Aro ji gbakọ taa bụ Fraịde bụ na anyị na-aga ime mmemme omenala eji mara Aro iji nabata kwuoro Chineke na ndị ji Aro na obi dị anyị ụtọ na anyị enweela eze ọhụrụ. Taa ogo dị n'iche iche ma ebu egwuregwu abịa ile anya ịmawa abụ agawa ụzọ na-agafe ma ndị na-abaghị ebe doworo ọnọdụ ma ndị enyi anyị ma ndị ikwu na ibe ma ndị ọgọ anyị mmadụ dum ịmara ihe wa ama ikpe mmadụ dum nọ n'ama ikpe iji nye Chineke ekele n'ụzọ omenala na ihe na-eme n'ala Aro ugbu a bụ ihe ọma na anyị enweela agameze anyị chọrọ anyị enweela eze meduru ma anyị ndị ma ụmụ anyị ma ụmụ anyị na 21st century eze n'ezi ghọtara na ụbọchị na-agbanwe na agụ ụbọchị ụzọ na-agbanwe na onye amaghị ma o soghị ya gbanwee ihe mebinahụ ya
Ema na ndị bekee sị na ọ dị ntụtụ ihe na-eme mmadụ retaya ma ọ bụghị afọ ole nọrọ mere gị retaya ya bụrụ amamihe gị. Ihe a bụ ihe ndị bekee na-ekwu technology age, and ndị ọbụla nwere eze na-abụghị na-adịghị technology compliance, ndị ọhụ ọ matụwo n'ọnụ. Eze ọhụ kwesịrị inwe vision. Eze ọhụ kwesịrị inwe vision. O kwesịrị inwe ịma ihe echi ga-enye, ịma ga maza na-edu ndị mmadụ, na-edu ụmụrịma ma ndị na-etopụta etopụta, inwe ike echi wa nọchite anya ndị arụ, ekwu arụ amara na arụ apụsana. Oko ile n'anya ịma bụ onye ọbụla banyere n'ala Igbo ya ga-achịpụta wụrụ ya, ile nwe anya kwuoro ndị onyonyo gị woo gbugharịa woo ma bụ obi aya ụmụ arụ nzu ịma na taa bụ Fraịde, taa bụ ọrụ, bet arụ juru eju, arụ dị ka eke ekpe, arụ juru eju. Ọ ijizi gị na obi ụtọ dị anyị na Chineke azana anyị ekpere, na Chineke ghọtara na arụ atatụ na ahụhụ ukwuu ya na hichaa anyị anya mmiri. Nke mbụ na o nyere anyị gọvanọ Abia steeti, na ọkwa n'elu ya họpụtara anyị eze anyị na-atụ anya, eze ma eduzi anyị eduzi. Anicha Okoro Ogwuarụ ọmụ bụ onye na-ede akwụkwọ ndị haziri mmemme a na-ekwu National Coronation Celebration Council. Mụ bụkwa First Vice President General Nzukọ Arụ Worldwide. Please hold our movement. Can we hold our movement? Everybody is about to take a seat. It's AJ committee. And it is Martin Conference of Wow is already there. Martin Okoro, Professor Okoro, we come and report on him. Leadership. You are not dancing.
onye wu eze Ipolisi Chineke tere mmanụ maazị biko ma ime azụ ọpọtọ anyị na-eme agbara ọsọ ejekwutebe ebe ọ anyị na-achọrọ ga-abịa ọ dịghị mma idugharị eze anyị n'ihe a maazị anyị ma-achọrọ gị bịa ga-egosiere anyị ebe a were ọnọdụ a na-efere n'aka Chineke nne akpakpọrọ nganga ma na-akpa n'ime Chineke ọ bụ n'ike Jizọs Chineke ọ bụ n'Igbo chi nke kachasị chi niile elu ọ bụ gị bụ eze nke ndị eze na-eze n'okpuru gị Chineke onye ọbụla sị na ya na-abịa ịmaga aka ga-agbajie ịbụ nkume nke ndị na-ewu isi na nkume nke ndị na-ewu n'obodo n'ọhịa ka ị ga-eji eme isi nkụ nke ụlọ Chineke imezuo onwe gị aha anyị na-asị aha gị bụrụ ihe mbuli elu n'aha Jizọs Chineke ụbọchị taa bụ ụbọchị nke pụrụ iche na obodo ndị Arụ oke Igbo Chineke ụbọchị taa ka ị họpụtara onwe gị nwa nke gị nke ga-agara gị ozi dịka ị họpụtara David Chineke ị bara na ime ụlọ Jesi gị si na ịchọrọ idu Samuel ka ọ gaa tee ụmụ Jesi mmanụ mgbe ọ họpụtara ụmụ Jesi mmadụ 6 ndị nke ha zụrụ ọzụzụ agha ndị nke dị ike ndị nke gụrụ akwụkwọ Chineke onwere onye nke ịhọrọ n'ime ha bata ọ bụ nke ikpeazụ ya mere n'oge awa a ọ bụnabedị ndị ụfọdụ na-asị na eze anyị bụ nwa maazị Chineke anyị ahụla ihe ị nwere ike iji ihe ndị bekee na-ekwu ihe a na-ekwu bika vesụl eme iwere nwa orugo a mere onwe gị aha n'ụbọchị ka anyị na-asị ekele dịrị gị n'aha Jizọs Chineke ọbụna gwekwadị anyị nwa ndị na-eso ya n'azụ ndị na-enyere ya aka iwere aka ya dịka Erọn si ewere aka Mozis Chineke anyị na-asị ka inye anyị ike nye anyị amamihe nye anyị obi umeala ka anyị were na-eso ya ka ha ruo Igbo ihe ga-aga n'ihu n'aha Jizọs Chineke anyị na-arịọ na mmemme nke taa dịka anyị bidoro ka anyị hapụ inwe ihe ngọngọ anyị hapụ inwe ihe iyi ụjụ ndị niile na-abanye ụgbọelu ndị na-abanye ụgbọala ndị na-abanye ụgbọ mmiri ịbịa n'ebe a maka mmemme nke a Chineke biko mere onwe gị aha n'aha Jizọs ekwela ka okpukpọ ha ekwela ka ha nwee ihe ọbụla a ga-asị na ọ maka na ha na-abịa coronation ka ihe ọbụla ji mee ha anyị na-arịọ ka ọ nwebeghị ndị isi ndị na-achị obodo ndị isi ala bekee ndị isi ebe ọbụla ndị nke chọrọ ịbịa mee ka mmemme a bụrụ ihe ga-enye ugwu onwe ekwentị chọrọ iwepụ ime ka obi ha daa mba biko gaa mepụlite obi ha n'aha Jizọs dịka anyị na-aga n'ihu soro anyị n'ihi nke a ka anyị rụrụ n'aha Jizọs. Praise the Lord. Igbo mmammanụ udo mmammanụ nganga mmammanụ ịhụnanya mmammanụ ihe omori ihe ori ihe Your Eminence, everybody see and the gallery. This is my
patron, my chief patron, grand patron, Professor Ijoma Vichisa. Ndị ezuru dum n'ebe biko mekele unu gụọbụ otu n'otu atụ n'ọnụ. The chairman of this epoch event, Professor Amefu Amani. Biko ndị ụmụ arụ gbọrọ gbọrọgbọ, ndị ugwu arụ, Ikemba, Adukwu, ndị dị iche iche, ndị na-arụ ihe dị iche iche na-arụ, ntụgụ ụmụ nwanyị, ma ebe ọbụla ị nọ, biko ndụ adịghị n'olu n'olu, ọ ma atụrụ ọnụ, mana agọzi adị onye hapụtụ m ka m were obodo a wee si ndị dị mpere ebe a unu shall highly recognize in Jesus' name. Ebe i mere ka ị gbanwee ọnọdụ Jabez. Ọ takwa aka ọhụụ mgbe arụ kpọpụrụ tie ọta aka ọhụụ wee sị anyị ekpere wee gbanwee ọnọdụ anyị. Ọnọdụ anyị ugbu a bụ onwe ị gụrụ ebe a enwela m ihe bekee na-ekwu personal relationship and encounter with Ezearu. Ọ bụghị bụrụ asị na a na-agụ ụlọ akwụkwọ ọ gara ya gaa ya nke ọma gazie ya gazi. Asị na a na-arụ ọrụ bekee n'ụlọ ọrụ ebe a na-arụ ọrụ gị onwe etola n'ihu ọrụ onye isi n'ụlọ ọrụ ugbo ebe a na-ekwu okwu agaza amịpụta mmanụ n'ala ekwuokwa okwu royalty ya onwe toro na palace ebe o nweghị ntọala dị ebe ahụ na-amaghị o nwere mgbe m na-ekwu okwu abụ ụbọ ọsị maazị na ya wụkwanụ a priest beta ya bara na asa n'ala arụ a so na ọ ma ihe dị n'arụ mgbe anyị kpere ekpere anyị si Chineke biko nye anyị ezi mmadụ na ụha karịala alụma karịala people have cried a lot. Chineke wee zaa n'ebe ọ nọ wepụtara anyị eze. Eze Dr. Efechukwu Ọjị nke na-asị na he is a king and a priest according to the order of the Bible. Arụ is blessed. Anyị bụ Jabez agọzi na o nweghị mgbe anyị nwere aka m ihe a onye na-efe Chineke onye nchụaja na onye eze biko anyị ohere ahụ wee na-asị na aka anyị za wee dobe eze anyị agọ mazi adị anyị biko mgbe anyị kọrọ anyị mere mgbe anyị mere anyị si na zata taa ihe a bụ ihe omenala ka anyị nọ biko unu na-amụ ntị please people are being distracted. Can you stop sharing, please? Wait. N'ụzọ ugwu n'ụzọ nganga taa abụghị ụbọchị anyị bịara ikwu ntụtụ okwu anyị bịara ka anyị kelee Chineke anyị bịara ka anyị tikwa na anyị gwa ndị omenala ọ bụrụ naanị na anyị na-ekpere Chineke na omenala abụghị ịkpụ isi n'ala naanị ọkwa ndọrọ iche jọta na nke a ana m asị ka onye nwe anyị na-edu gị onye eze
o nwere ihe dị n'obi nchọbụpụ gị maazị eze o nwere ihe dị n'obi abụ a ka m bụrụ gị courage brother do not stumble though thy path be dark as light there is a star to guide the humble trust in God and do the right. Some will hate you, some will love you. His light sees from man and look above thee. Trust in God and do the right. Thank you very much. People, can we put our hands together for the President General of Funduka Worldwide, Mazi Buje Udensi Ugwaro? It seems to have helped of IDB2G. You talked about Ezezago, Mazo Grafuro, we talked about this committee, Mazi Amos Ubu. I talked about the national chairman of the National Coronation Committee Council. I'm talking about Professor Ahmed Fula. Amaramiru, of course, is in here. And of course, we also have a very interesting person, Professor Godwin Energy, DDC academics at the thing. Yesterday, this gentleman read English at a professional level, but he didn't speak Igbo once. Very surprising. The press will grant him a very massive. Thank you. The first Vice President General #1 is also here. Mazi Chokoro is Ugwaro. We have Dr. Azumi Kokoro is also an exchequer, if you don't mind. We have Mazi, myself is in VC2, VPG2, and of course we have Dr. Oluche Kano, who is also the Secretary General, and I'm sure that he should also be here. We can go on and on. Because another Punte Oji Aru Opu. Emre Kamoto Pana Ndaba. I don't know the one in Korea. Damam. One I think of a cafe. What is cafe? What I say, do one on. I can help you. You take me the water. Let them pass. Let them pass. Because look so one. I see what the name of game to happen. I have to tell you that I was up here. I told me, you know,
On one side. Oban Cultural Group from Ibom Sea. And on the floor. Okay, I'm over cultural dance. Yes, I'm over.
He gives the presentation to His Eminence. You are blocking His Eminence. Would you allow him to receive the gift? Will you please allow him to receive the gift? I take it to him. I didn't take it away. But then you please receive the second from Nyamaku. Thank you very much. Thank you. Thank you very much. I will be back from now. They are all part and parcel of this ceremony. And of course the presentation as well. Is that right? Is it Mugabe? Okay. That's how to go there. Here the candle is there. I wonder what I will say Dr. Mojo Mone Oji there. Let's see if we see Oji. Let's see what I will see. Is there on ground. Where is he going? Dr. Sibi is coming from. Dr. Sibi will go down and join. All right, thank you very much. Thank you. Thank you. Can we begin to wind down? Can we begin to wind down, please? Thank you very much.
All the who is doing Amovi, they are all there with the group. Aman will get ready. Aman is where any young woman is coming from. Is that right? Okay, good. What they are coming with. Aman is where any young woman is coming from. Let's see when I go and see back tonight. Should be there, Master Thomas. Oh, we're going to put it down with you. You're going to get Sarah. What does happen? You go and please have each other, Sarah, one down with you. You're going to use your arm. So, we're going to kill your mouth, the president, and an hour or more. So, it's close. Okay? That's how we're going to kill our people who must have a flower. Let's go. If you get where? Get where? My God, at least he's there, but my other side will get him. Innocent Ishmael from our usual the also part of this great show. Now that we cannot go say welcome, we are home. We have to come to the high table. Can we see Master Juma, please? Can we see Master Juma? Master Thomas. Yes, we are moving in Samari there. Yes. Very dedicated people, very determined people, very energetic. Madam Wada Ibe, you are on solidarity. To Amobu community, welcome, right? Madam Wada Ibe is on solidarity too. Financial Secretary General, thank you. Whatever is there, we are here to be honest. I think in a match against the thank you very much. Alan, get ready. Members of the National Coordination Committee Council, you will be needed with all the subcommittee members. That is what your chairman is saying.
saying that shortly after this event, please, all the members of the National Coronation Council and the members of the subcommittee are expected at the Civic Center. We have right. We want to welcome everyone. All the members in Aro, we appreciate that you are playing different roles to give your support to these great men we are celebrating today, the SRO. Thank you very much. Wow. It's also a city life among the friends. Educate have been doing everything possible to make sure that the young ones are standing. Educate. It's also with the LSC, the organizing committee of this evening. Thank you very much.
from Anafia. Can you use this microphone? Can you use it? Call them. Hey, can you give them this microphone so that we can hear what they are talking about? Yeah, that's all. Use microphone. It's also part of the dancing team. Great one. Well, ladies and gentlemen, we glad to say that Barrister Bembela Anachepe is here. Son, he's possibly the chairman of this event, we just don't know, but we'll give you the time to address us before we go. Barrister Anachepe's son is now here. He actually is the chairman of this event. Son. My son is very much your son. I want to announce to you that last year with his wife, we want to appreciate that eventually he has done. So he will drop one or two things before we will let him go.
Ajimere Bambo is already here. If your phone is missing, over 4 years ago, people call on us with the proof of ownership. Other than a phone, we are people. Back again, the poor I guess I'm not for now. Get ready. Francis Okoye, Francis Okoye. What in there? Thank you very much. Thank you. We are almost done. All right, we will come in. Ubo is led by His Royal Highness John Okoroka. Yes, Ubo. And John is very much here. I know. Yes, Ubo is very much here. Yes, Ubo is very much here. Was that breakfast and then ma? All the way from Ugo. Hey. I got it. So let's have them now. Because after there's also a dinner this.
Ndugo bịanụ biko sọratụ nwaanyị n'aka nkiri ahịa. And of course, I would like to let you know that Zulu Afolo is here. Traditional Prime Minister of Zulu today. The spiritual leader of Zulu. And the new Ezogo Ugo is the man is on chain. Last week, he's on chain. This ceremony, honestly, is very unique. There are some communities that came with two performances. One, that is very true. Yes. Maybe a K-Power, or shall I say, we are scratching a K-Power 2024 in the next 2 months or so. Okay. Thank you. One line. Including line. We want you now.
Thank you. Yes, I. Thank you very much. Papa, you repeat this one. We want to hear what you're saying. We want to thank you very much, the women. Thank you very much.
mmadụ dum nkwado ụmụ ahụ ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ụzọ ma ndị nọ na mba okpokoro Jeza Chineke na-enyere anyị aka ibuso ọkọ ọzọ ọ bụghị naanị ka ọ dịba agụ dị ndụ ka ọ na-abụ nke isi n'ala Igbo ọ na-abụ agụọ ma abụ ụmụ arụ dum ebe ọbụla wee nọ wee na-abụ wee zuru na-anụ ihe na-eme n'arụ ọ na-eme obi na-adị ụtọ ka ọ na-aga ije nganga ka ọ na-aga ije ọṅụ ka ọ na-aga ije ụmụ arụ ụmụ Chineke na ụmụ Chukwu eji m ohere a na-ekele nzukọ ahụ na ndị ọganizing kọmiti agụụzọ chịkọta anyị mee ka ihe dum emere taa ka ọ gaa sịrị were obodo nọ narị ahụ zutere n'ibe a were egwuregwu pụta n'ọṅụ iji zi na anyị dịbata ukwu azịza ejikọtara ọnụ nta mbuba ndị ohere a na-arịọ ụmụ ahụ na onwe ndị ka nọ na nkọ na-asị abụ onwe na-abụ onwe m mgbe ọ ha agaala arụ na-agadịkwa n'ihu ugbu a ịbịa ka anyị chịkọta aka n'izu ala ahụ ana m ekele echi bụ izu ụwa dum na n'olu anyị taa bụ nke egwuregwu echi ya na-eme ka ụwa dum mara na arụ mere eze Civic Center na-abụ ihe ndị bekee anyị na-ekwu the center of attraction of the whole world. Onye ukwu ma onye nta ebe ọbụla ị nọ anyị na-ekwu n'igwe ka anyị kwuru ụwa dum na ala anyị ala arụ adịla mma ntambi okwukwe anyị na-ekele Chineke na ọrụ anyị nwoke bụ gọvanọ Chineke ji akwara ngwa ọrụ imezi ala Abia steeti inyekwa anyị aka n'ala ahụ ebe ọbụla ọ nọ na-abụ ozi ọma ya mara na anyị ekpere ekpere ọma ọ na-atụzi Abia atụzi ma anyị nọ na-abụ ya echi anyị na-ekwubanye nke ọdọ arụ mmanụ obi Igbo mmanụ Igbo Igbo mmanụ bekee mbụ mmanụ ndị eji aga mba mmanụ ndị eji efu ọrụ mmanụ nwayọọ ihu ihe ndị ọrụ stop over to bring in Minister Bonera and Cheresan to give a vote of thanks before Professor Anagiro can announce. Thank you very much. Thank you very much. Please have a service. Thank you. Thank you very much, Anna. We very much we have waited and waited, and we have waited finally. Everybody on behalf of his eminence. So move on tomorrow. The coronation already has happened. Tomorrow is very ceremonial. End of the coronation. When the sum of authority. And that was one man who got to do. One year old. People, all that you want them man.
Ini nwaanyị mma. Ndewo no. Ana bi. Mman. Different Professor Chebe, and he will be talking to us again this evening. He will be talking to us very quickly. We want to close the program. We want to round up, we want to shut down the program, and we're bringing Barrister Ahamefula, Steve Ahamiro, the man who is in charge. The organizers of what we have done today. That is his purpose. So, congratulations. What shall we say? Unto our Lord, to say, thank you, Lord. What shall we give unto Jehovah? All we have to say is thank you. We want to say thank you, Lord. Thank you, Lord. All we have to say is thank you, Lord. This is a summary of our prayer to our Lord. Since the beginning of this program to date, we are grateful for everything, and we shall remain grateful in the name of the Father, and of the Son, and of the Holy Ghost. Thank you very much. We are done. We want to appreciate that tomorrow at the Civic Center at the Grand Finale of the event. Move faster. Don't move, don't stay. Just Eze kwesịrị nwata na-arịọ ọzọ ya ọ na-akọnsida godi. Where's Aro the 9? Okay, mmadụ.
Wahala. Maazị Ngangaro. That's out of the 9. 7-1.
ihe niile anyị chọrọ tinyejara mmiri ezoghị taa o si n'aka Jehova biko ịhụpụtara m ụma mmiri anaghị aga izo echi Jehova nọ na-eche eze ihe mmadụ na-apụghị na Chineke merara ya anyị tụrụ nwa gaa n'udo ruo ama ikpe nọ duru n'udo lọta n'udo ịkụpụtụrụ Chineke aka ogo dum ogo dum n'ala arụ zuru n'ama ikpe ọ dịkwa ka ya na-eme ikeju ihe ga-ntị Chineke dowe anyị ndụ kwa afọ our anniversary mana awụ na July ọ pụsara na Aliarụ mana azụ ụzụ anyị zụgba na July anyị azụọ na Septemba anyị zụgba na Septemba anyị azụọ na Disemba anyị azụọ ya Disemba zụọ ya na Jenụwarị oruo March or April anyị azụọ ya ọdọ ọ bụrụ na Chineke emeela
Chineke ọma o. Ndewo nụ biko na-egwu ịma na-enye anyị egwu anyị enwe ọṅụ. Onye isi welfare nna m Ezuma biko mee ka shọp na ndị mmadụ hụtụrụ ihe wo mụrụ na ihe wotatụrụ n'ọnụ.